Gbanyere m ugwu m apịa ụlọ. Hello, Bishop. Good afternoon. Bishop. Yes, Bishop. It's 4 4 international. Oh, more 4 4 international 4 4. International for Kelly. Lekwana ya ewu nka. Ewu. Bishop. Don't accept anybody, okay? I'm just Ama here. Hey, hey, iwe onye English, achọ m ya. Achọ m ya here. Anya. Mma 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 mụ akwa English taghachi gbakwa English. Ele m iji bata nga. Emege m ndị mmadụ interview. Bishop, lee m agwa gị something. Ekiligekwe m video gị kemgbe and amụgara m gị for real. Ọ ihe mere m ji sendere gị request. Imeghe gịnị? Amụgara m gị. Ịtụ onye ị na-ebu ebi ọrịa a na-akpọ calculus. Ọwụ m. Ịchọwa onye ị na-ebuba Ebu m calculus. ọrịa. Bishop, I don't know if you've heard about me. Aha m wụ 44 for Kelly, International 44. Ada na-egbu azụ. The only woman worldwide, international worldwide, ikpu ya na-enye visa and 2 years working permit. Bishop, ahụrụ m gị n'anya. Okay, iji arụ ọkụ. Yes, Bishop. Okay, ị na-eme ya for a living. And o nwere a lot Ama m of ihe. favor. Ha? Ọhụ m nwere a lot of favor and good luck. So ejighị m ya bless ndị mmadụ. Ọ ihe m ji chọrọ i bless gị. Ọhụ. Okay, you're welcome. Ee, Gịnị wụ ọhụ? Ikpu. Spell ya. IKPU. Elee otu isi kene bata ebe a? Ewela iwe. Elee otu isi bata? Bịa na ịlụọla di? Alụbeghị m di. Oh, alụbeghị m di. That's the problem. That this is why I've been holding myself for a very long time, because achọghị m ịlụ onye ga-abụ m were chee ọmarịcha ikpu m gọzichie ya, ihe adịrị ya na mma, tomorrow ya abịa hapụ m. Ew. Ew. That's ije eji ọtọ eme akụ, ije eji ọtọ akpata ego for a living. Ana m, yes, ana m enye akụ. Ọhụ m na-enye akụ. Ọ na-enye akụ. Ihu kọwa azụ, ihu ọhụ kọwa azụ? Nke ọbụla, and ọ fụrụ afụ. That's the most powerful thing about it. Ọ fụrụ afụ. Ewela iwe, bilikodi ọtọ gị la azụ. Ewela iwe. Ka m dewe otu ị ga-esi ahụ m ọfụma. Lakodi aka ọfụma. Hello, bịa, bịa, bịa. Tọọnụ kodi, tọọnụ kodi, chere, chere, tọọnụ. Ị nweghị otele? Hee, mụwa? Tọọnụ, tọọnụ, tọọnụ kodi. Emere gị surgery n'azụ ike? Mmemme m surgery n'azụ ike. O nwere otu ike. Elekwala ihe ọnwa iji ahụ ekere ụmụ nwoke eji enye enweghị visa nwa ihe. Ọ dị n'ime. Ah, Bishop, uru dị ya. I go lie for you? Hey! Uru dị ya. Ọ wụ uru nọ ya n'ime. Chineke na otele ndị Gabon ka ewe otele ndị Gabon. Bịa ha wụ ihe ọnwa ese nwoke biri n'ime ya enweta akwụkwọ. I go lie for you? I no go lie for you now. Ewela iwe, emere gị surgery otele? Eme m surgery, eme m ya. Ibe gị na-eti ihe eti ga a na-ewepụ gị, a na-ewepụ adịghị ike ị nwere o. Bishop, to be honest, amaghị m ihe mere m after ka m luzuchara weight. Amaghị m ike m kwụra, ọ kwụsịrị ike dị intact, mana ọhụ m dịzi beyond recognition, like ọ taala ahụ, mana still ọ ka na-enye good luck. Gaa check nụ na ama nwere ọrịa ibu na ike. Ka tara ahụ. Ọrịa, the only ọrịa m ma na m bu na ebu m ọrịa ọhụ good luck, successful ọhụ. Ee, gaa check eme nwere ọrịa. That's all. Elekpa unu ji, elekpa unu Atọ eji m ụtọ. eme elekpa? Wait, ha ele otu si mee gị bata ebe a? Anyị na-agba ihe a because ọ mmadụ sometimes ome ọ mmadụ na-emere m ya. Elekpa unu ji mee, elekpa eji mee ya? Ahụrụ m gị, mụ rush aṅụ immediately because the kingdom of God suffered violence and the violent take it by force. I grabbed you. Mmeri gị na this game, eh, mmeri gị na this game, as I'm talking to you, ị ga-akpọ phone number gị online for ndị n'obodo oyibo iwere ya now for marriage. You need to marry. But you get marry Wepụ m aka na now. ashawo, wepụ aka na ashawo, stop. You know Ọya. you cannot win me. Stop ashawo something, stop ashawo something, wepụ aka na ashawo. Chineke agbaghị ọkụ. Family, family, Bishop akparịa m. Family, nye m ihe a. Bishop akparịa m. Ebe Family, ndị nye m ya. Ije mee eze Ka nwaanyị. Anyị win ye match a, ka anyị gosi Bishop na ana m anwụrụ ya does not mean that enweghị m ndị na-aṅụrụ m. Family, Enwugara onye. na-ekwekwana m. Enwugara. Na-ekwekwana m ka m daa mba, biko. Enwugara onye elekpa eji eme ihe a? Biko, nyenụ m ya. Family, nyenụ m ya. Nyenụ, ewela iwe o. Family. Nne, ngwa, kpọọ phone number. Sir. Kpọọ phone number gị. +44. Family, Kpọọ they want phone to take my number gị. number. Family, nyenụ m ihe a, nyenụ m ihe a. Chineke akpụ unu ọkụ. Nyenụ m ihe a. Ya nna, ahụ ọ dịkwa gị? Yes, Bishop, but the love I have for you is making me go gaga. Akụkọ. Please, guys, I'm still is on. Egbuele m egbu. Onye na-enwe otele m na love ndị na-enwe otele ike gị ka enwe abacha. Guys, you people should make me win and have the taste of this ọhụụ na-enye good. Lee ụdị ike ị nwere. Maka Chineke kere mụ na gị, lụọ di m ọsị ụmụ nwanne, ike gị aga abakwa inside mụ ịdị nwa Me? agbọghọbịa ilube chere Chineke Me? akpọkọ nkụ. Ngwa gị eziokwu, ịnọ na nwa agbọghọbịa ilube di, otele gị adị otu a. Gị na onwe Pharaohs, gị bịa ga na-ekele m sị gị bịa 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 hie ekele m ga family, family, family. Ịnọ nga ekele m gasị ịwụ ije eji eji ọhụụ ga-enweta paper, eji eji ọhụụ ga-aga ele m chi ndube bụ na gị kwa nwaanyị na-enweghị otele merie m. You see the next match we are going to play. Period gị Bishop, ga-agba ego nọ nga period, ego nọ here, ego nọ ya period ga-agba. Na-ewepụtara m otu ara m na live. The next match we are going Ese- to play, if you win, ma ebupụtara m ara m. Ese gịnị mere? Do you win here, the next match m na gị ga-agba, ma ebupụtara m otu ara na live. I'm telling you, look at my face. What kind of winning is this? Ani ọma ka ịgbọ ga-adị ga-apapụtara m otu ara. Family! Family gị. Ndị otu m, nye m ihe a, nye m ihe a. Ọkwa ikpu visa is at stake. Ikpu Ikpu- visa is at stake. Eletewe ikpu visa. Ikpu success dị at stake. Nye oh. Nee ya, verified ọhụ, verified, verified ọhụ. Family, nye m ihe a, adị m verified, adị m verified. Nye m ihe a. Oh God. Family, nee ya, adị m verified, verified ọhụ. Family, unu anọkwa ya? Family, abụ family yitere nwu bomb shot ka m were yi ka you know me. Achọrọ m iri gị panteri, nye m panteri a ka m yitere m panteri. Family! Ga-ewe. Oh God, dem itego m ya, agba m ọtọ kemgbe m gba gị nkịtị. Family, nyenụ m ihe a kịta. Ahụ ọ dịkwa Family. mma. Nwa ka o ji aṅụ ọgwụ ara, onye ahụ dị onye ara echere na ọ mere onye isi dị mma nọ ka ma m so onye kezi ara agbalị. Family. Ekewe onye. Ekwe m ji ya. Jos, family, nyegodị m ihe a nna anyị ụnụ. Nyenụ m ihe a. Going. Ị mepere ọnụ bịa nwa na-enwe otele. Ọ ma people ka ị mepere ọnụ akpọga Fabregas. Yes. Igbu m lelee anya. Otu a ka ọhụ m dị. Ya inweghị otele, inwe ọnụ ọjọọ irube na ike ara inweghị gbọwụla ga yiri akwa bongo gbọwụla ga yiri akwa bongo boxers gị bongo pant bongo gị na-enweghị otele eko abọnyere gị otele na ajị ajị ejughị nga niile wig a were iluzu wig ala Chineke agba gị ọkụ. Coach Hard, welcome. Family, please. Lekwa ihe edere na comment section. Some eish eish achọ m that thing here. Some that thing here. Somebody dere here somewhere na ọ taala gị mbụ na cobweb nọ gị n'ọtụ. Gị bịa nga ekpere m asị atọ ewu. Family, family, family. Ah, family, I don't want more water because of Egypt coin. Family, me, cobwebs, no homo. Ah, family, I don't want more water because of Egypt coin. Family, me, cobwebs, no homo. Do you know why I'm different? Enwe m toothpick m na-enye onye ọbụla bịara bịa taa m ṅụọ m ọhụ because only ndị iji toothpick hachashie eze ya because ajị nọ there. Ajị ọ dị too much. Aṅụcha gị wait echighị ọnụ n'ọtụ ọtụ ya bịa nye gị nye ha toothpick. Family, ọ toothpick. Ikpu m enwe cobwebs. Family. Bishop is playing me emotional. Ya mbụ gị bịa ebe a. Hello. Ị bịala nga mbụ gịnị wụ no esh esh lee anya ma ị ga-asụ Igbo na ma ebuto gị nga ọ ya tewe camera n'ala gị bili ọtọ gị la azụ kụmana ihe ọ bụla e mere ebe a ga-aba n'ihu akwụkwọ. I speak English. I speak wetin. English. Ị wụ onye ebe? You come from where? You come from where? Kenya. Yeah. Keep am for ground. Then you know wetin I do here. Enter the whole the whole internet. You know that one. Make I continue am. Me, I no go am for school, no. I no go am for school. Keep am for there, for ground. You stand am up. You carry your body. You go and back. You turn front. You turn back. But I beg am. I beg am. Keep am for ground. You stand am for up. You go am for front. You go am for back. Go back. Go back. Go back. Go back. Go back. Keep going. Turn back. Kelee Rosanna. Turn back, you stand there. Turn back, you stand there. Chineke agba gị ọkụ. Turn back, you stand there. Kelee Rosanna. You say you no hear Igbo. Turn the go to look wall, look wall, look am for wall, look am for wall there. They look am, they look am. You say you no dey hear am for Igbo. Eh? You carry am like this from another country or na your own country get am. Look wall. Don't try break down your hand. How many husband you won't get am for that thing wey dey for back there? I don't have husband. Come collect your phone. Where are you from? They watch me. Kenya. How you take know wetin I dey do here before you carry yourself? You carry everything and come here. How you take know wetin I dey do here before you carry am come here? A friend. A friend from where? From Nigeria. Man or woman? Woman. You dey do woman to woman? No. Wetin be that your name? My name is Angel. Angel who? Wanja. Angel Wanja, nwanyị otele ukwu ndị Kenya. That your otele, you work. That your otele na you work am, you work am, you work the otele, you work am, you carry am go where then they work am for you. Hmm? That your otele, you say hmm, you work am, Chineke agba gị ọkụ, you say hmm. That your otele, you work am. Na medical doctor do the otele. The bomb bomb, the bomb bomb, the bomb bomb. That Nigeria, that Kenya. Na medical doctor work am. Yeah, no, it's not. It's natural. How many children you get them for Kenya? Hey, keep your mouth well. Yes, remove that your hand from your head. Keep your mouth well. Remove that thing you are putting on your head. Oh yeah, remove it. Nothing. You know they talk. I go come out to you for here. You know they talk. I'm talking. How many people, how many children you get them for Kenya? Zero. None. You don't carry hand do yourself for any time, any day where you hungry you. You dey carry hand do yourself, you put them for your abuna, you put them for under. You dey do them. Hmm? I will remove you from here. Don't waste my time. Yes, you sit up there. Here, look like Kenya country. Stand up there. Stand up there. Chineke agba gị ọkụ. Come here. Hmm? Come here. Hmm? I said stand up there. Chineke agba gị ọkụ. Nwa bingo. I dey ask you for question on you come here. You dey do who? They do who? How many children you get them? How many children you get them for that place? You they carry hand, you put them for there. You put them, hey, hey, look at me, look at me. You they carry hand, you put them for like this. You put them, they do them like this, they do them like. You they carry hand, you put them. You know they talk. Stand up, you carry No, breast in no, front of me. no, Stand up, you raise that to your breast. Chineke abụghị. No. Listen, listen. If you will not behave yourself, you listen to me here. How many man you sabi cook? Hmm? You sabi cook? N'ihe niile ekwu n'imi wepụ nke isi. Kelee Rosanna. Bịa iso hụ achụ eji. Iso achọghị akwụ di. Mba, na m achọ dị. Ee. Eleghị ikwo send ya request ebe a. Achọrọ m ka ikpere m ekpere. Azụzụ na-eme m. Ee? Achọrọ m ka ikpere m ekpere. Azụzụ egbuola m. M kpere gị ekpere na azụzụ na-eme gị. Lekwala ehi m gọrọ pastọ. Enweghị m. Ana m ahụ ebe ị na-ekpe ekpere. Nweghị nna gị ahụ n'ụwa. Na m kpere gị ekpere na azụzụ na-eme gị. Ahụ nwanne gị nwaanyị si ekpere m ekpere. Ọ ga-adị m mma. Ewo nwanne m nwaanyị n'ebe. Nwanne m nwaanyị. Taa. N'ebe. Ahụ nwanne gị. Ee, ngwa bilie ọtọ laa azụ ka m kpere gị ekpere. Ebe ebe afọ dị. Okay. Laa n'azụ. Tọnụ. Ị sị ọ wụ ekpere ka ị bịara. Ha? Yes, sir. Na ị na-aga ebi ibi na obodo obodo ele ebe i si na-anọnyere anyị. Istanbul. Breeze ọ jee eku nga ahụ ọfụma ọfụma. Ị lụọla di? Mba, adị m single. Ị na-agakwa chọọ okwute nga o vuru ivu tinye n'akpa gị nna. Okwute maka gịnị? Eh? Maka gịnị? Mba, don't worry, m kpechara gị ekpere ị hụ okwute just pick okwute nga o vuru ivu ọ wụrụ 4 or 5 tichọ iri akwa nwere akpa lajucha ya n'akpa nna. Okay. Ọ maka na m dị slim. Mba, hey, ị nụrụ ya n'ọnụ m. Okay. Ị chọghị di, ị chọrọ ekpere. Ọ ga-adịrị gị mma na eke, ọ ga-adịrị gị mma n'orie, ọ ga-adịrị gị mma n'afọ, ọ ga-adịrị gị mma na nkwọ. Aja ala be nna gị, ị wụ onye ebe? Abia steeti. Aja ala be nna gị nke nọ na Abia steeti, ana m asị ya nọrọ ebe ahụ, ụkwụ ọwụla ị zọrọ ebe ahụ, aja ala be nna gị ahụ cheta gị, ya connect ya to you. Emegidekwele nwoke, emegidekwele nwaanyị, ọ gwụkwala ya arụ ọrụ. I chere nwoke echiche ọjọọ, echiche ọjọọ eso gị. I chekwere na nwaanyị echiche ọjọọ, echiche ọjọọ eso gị. Ma enweghị onye i chere mmadụ echere gị ihe ọjọọ so onye ahụ. Ị bọhe ụkwụ bọhekwere onye ọ ga-awụ, ọ ga-ebi gị ọrịa. Ana m asị Chukwu Okike dube gị, Chukwu Okike mere gị amara. Ise. Congrats. Thank you.